Akwụkwọ nke Job isi nke 39. Ị ga-achụ nta ekpere maka ọdụm ma ọ bụ agụ nke ụmụ ọdụm? Na-eme ka agụụ ju gị afọ mgbe ha na-agbagoro agbago n'ebe ha nọ ma nọrọ n'ihe ndina ha na-eche. Onye na-akwadebe nri ya maka Rona mgbe nnụnụ ya na-etiku Chineke na-awagharị maka ịmara awa ụkọ nri? Mgbe ewu ọhịa na-amị mkpụrụ ha, ka ị maara mgbe ele na-amụ nwa? Ị pụrụ ịmata ego ha na-enweta? Ka ị maara awa ha na-amị mkpụrụ? Ha na-ehulata onwe ha, ha na-emekpa ntorobịa ha ahụ ma na-eme ka ha nwee mwute. Ma ntorobịa ha na-ama abụba ma na-aza n'opi. Ha na-apụ ma ha alaghachighị n'ụlọ ha. Onye tọpụrụ osisi ọhịa ahụ? Onye tọpụrụ osisi ọhịa ahụ ma ọ bụ onye tọpụrụ agbụ osisi ọhịa ahụ? Ọ bụ m mere ọzara ka ọ bụrụ ebe obibi ya. Nnu ya na-emekwa ka ọ bụrụ ebe obibi ya. Ọ na-akwa igwe mmadụ nke obodo emo. Ọ naghị anụ mkpu nke ndị na-agba ọsọ. Ọ na-achọ ugwu maka ebe ịta nri ya. Ọ na-achọkwa ihe niile dị ndụ. Ọ ga-ejere gị ozi ma ọ bụ na-elekọta igwe atụrụ gị. Ị ga-ahụ vikọnị na igwe ya ka ha rụọ ọrụ n'ime ọhịa. Ma ọ bụ ọ ga-akọ ubi ndagwurugwu n'azụ gị? Ị ga-atụkwasị ya obi n'ihi na ike ya dị ukwuu ma hapụ ọrụ gị nye ya? Ị ga-atụkwasị ya obi na ọ ga-eweghachita mkpụrụ gị ma chịkọta ya n'ubi gị? Ị nyela Pekọs nkụ mara mma ma ọ bụ nkụ na abụba? Ọ na-eme ka akwa ya dị n'ala ma mụọ ha n'aja. Ma chefuo na nnụnụ nwere ike ịgbasa ha ma ọ bụ na anụ ọhịa nwere ike ịgbawa ha. Ọ na-egosi onwe ya dịka onye obi tara mmiri nye ụmụ ya, dịka a ga-asị na ha abụghị nke ya. Ọ naghịkwa echi banyere ya, dịka a ga-asị na ọ dọkpụrụ onwe ya n'ime akwara. N'ihi na Chineke enyela ya amamihe ma nye ya akụkụ nghọta ọbụla. Mgbe oge ruru, ọ na-arịgo n'elu ịnyịnya ma na-akwa ịnyịnya na onye na-agba ya emo. Ị na-enye ịnyịnya ike ma ọ bụ na ị kpuchiri olu ya, na ị tụrụ ya ụjọ dịka ịnyịnya ịchụ nta? Olu ya siri ike dị egwu. Ọ na-egwu ala n'ime ndagwurugwu wee nwee mmetụta siri ike. Ọ na-aga izute onye kachasị ike. Ọ na-akwa egwu emo. Ọ naghị atụ egwu. Ọ dịghịkwa atụ egwu n'ihi mma agha. Ntị na ọta, ọ bụ eze na ube na-egbuke egbuke na-adakwasị ya. Ọ na-eloda ala n'ụjọ na iwe. Ọ maghịkwa na ọ bụ mkpọtụ opi. Ọ na-ekwu n'etiti opi, “Ah, ah!” Ọ na-anụ isi agha, mkpọtụ nke ndị isi na mkpu. Ugo o nwere ike ife n'ihi amamihe gị? Gbasa nku ya n'ebe ndịda. Ugo o nwere ike ịrịgo n'iwu gị ka ọ bụ wuo akụ ya n'elu ụlọ ya? Ọ na-anọ ma na-anọ n'ebe siri ike, ọ bụ na n'elu ebe siri ike na n'elu ụlọ elu. Site n'ebe ahụ ka ọ na-elepụ anya maka nri. Anya ya na-ahụkwa ihe mgbu. Ụmụ ya na-aṅụkwa ọbara ebe ndị egburu egbu nọkwa. Ebe ahụ ka ọ nọ. Onyenwe anyị gwara Job okwu ọzọ wee sị,
Nke a ọ bụ ịmụta isiokwu megide onye pụrụ ime ihe niile? Onye na-abara Chineke mba ya zaa ya. Job wee zaa Onyenwe anyị sị, lee, abụ m onye ihere, gịnị ka m ga-aza gị? M ga-etinye aka m n'ọnụ m? Ekwuwo m okwu otu ugboro mana azaghị m, ugboro abụọ mana agaghị m aga n'ihu ọzọ.